Ndị ahịa igwe Atani eburugo iko ndị afịa 2023 nke Anambra State maka egwu bọọlụ ụkwụ. N'ime ọma ahịa 82 mara aka na ya bụ asọmpi, ha ji ọkpụ goolu 4 wee buru egbe bulu ọna ya bụ asọmpi dịka ha meriri ndị ahịa Nkwụ Ụmụnze bụ ndị satara naanị otu ọkpụ goolu. Onye nta aka anyị n'obu gọọmenti Ejike Abana ga-akọlụ gị akụkọ n'uju. Ya bụ Ọkammụta Chukwuma Soludo bụ onye gara ya bụ mmemme emere n'Awka Township Stadium. Ndị kpokọbara ya bụ mmemme bụ ndị Anambra State Sports Commission, bụ ebe a nọ na ya wee wuo egwuregwu dị iche iche. Ka ọ na-agwa ndị mmadụ okwu, Gọvanọ Soludo kwuru mkpa ọ dị ndị mmadụ ị na-etinye aka n'ihe gbasara imegharị arụ n'ihi na ọ na-enye aka nke ukwuu, ọkachasị inye ahụike ma nyerekwa aka ime ka ndị mmadụ na-anọkọ ọnụ wee na-emekọkwa ihe ọnụ. Onye ndụmọdụ pụrụ iche nyegara gọvanọ n'ihe gbasara azụmahịa, Chief Everest Ụba, bụ onye nke nwere nkwenye ya na ya bụ asọmpi nke afọ na-abịanụ bụ nke a ga-eme nke ọma karịa nke afọ a. N'okwu gwara ABS, onye isi oche State Sports Commission, Anambra State Sports Commission, Maazị Patrick Estate Onyedomu, kelere nnọọ gọvanọ maka ị na-agbanyere ya bụ otu kọmishọn aja n'ukwu, ebe onye ji ọkwa President General Anambra State Amalgamated Traders Association Asmata, Chief Humphrey Anụna, kwuru nnọọ na njikọ ya bụ asọmpi jikọtara ndị ahịa dị iche iche na steeti a bụ nnọọ otu ihe mara mma nke ukwuu, ebe o kwere nkwa na ndị ahịa ga-aga n'iru na-agbanyere gọvanọ aja n'ukwu o wee na-achị nke ọma. Onye ji ọkwa Chief of Staff nyegara gọvanọ Maazị Ernest Ezeajuri na ndị ọzọ ndị bịara ya bụ mmemme. Ejike Abana maka akụkọ ụwa ABS.